Ndewo ndị ọma na-ege anyị ntị. Ọ ka bụkwa Obi Voice of the East. Onye unu ya nọ tata bụ Amara Chukwuka. Enwe nwa okorobịa na-esonyere anyị, onye nke tụrụ ugo na asọmpi nke World Guinness Book of Records na Sliverton. Onye afịa bụ Chinecherem Samuel Eze. Nna nnọọ n'Obi Voice of the East. Thank you very much. Nnọọ. Ịtụlugo n'ugo na ya bụ asọmpi. Yes. Ịgbanikwa nke ọma gosiri ndị ụwa ka ha wee fụ. Yes. Unu na-afịa. Ọ tụkwala ezigbote ugo. Ajụjụ nke izizi wee bụrụ ya bụ asọmpi nya asambodo enye gị, kedu ka o si wee rute gị aka, kedu ka i si wee tinye aka na ya wee megasị ihe dị iche iche dị na ya o wee rute gị aka? Okay. Ihe dị na ya bụ na enyere anyị requirement nye anyị rules and regulation anyị ga-follow both from the scratch ma igote akwa ma professional people I need because enyere anyị list out ma lawyer ha request like ha mere ya dey identify ndị ha need ga represent as these people. As a surveyor, I have to call a surveyor for the measurement akaya based on number and meters. So I have to call a surveyor, professional surveyor with certificate. So I get them, both lawyers, both a lot of people, both the Red Cross, man, the referee, all for timekeepers. So you need to organize that time. Then I need to record everything, forward all over how I screen, get out through the whole evidence I send. I will certify. We send the alum the certificate, the receiver and the company, the DHL company, I just send the SAT. So now I see where to marker with the certificate. Itụrụ ugo, inwere ugo mmeri. Otu a kịta mmadụ chọlụ itinye aka ma ọ bụ ịbụ onye ga-etinye aka n'ihe gbasara Guinness Book of Records, kedu ka ọ ga-esi wee gaa? Ma apply, ọ ga na their website, ma apply. Or go through ihe ọ chọrọ nke ọ ga-emenwu because mụ mere apply based on ihe nọ into. I'm a fashion designer, understand? So I am through ihe nọ into already. Where ma apply, they'll have a lot of things to do, and the more Bonnie is in this particular attempt, nobody have done this particular one before. There's some things in Afuga people have done it, but this particular one nobody have done it. I'm the first person to do it. So I'm Jimmy, a certifier, send the column the certificate. Ịtụlu ugo n'ihe gbasara Sliverton bụ ihe dị iche. Ọ bụrụ ihe onye ọbụla tụrụ anya. Ọ bụrụ ihe onye ọbụla na-afụkewe maka ụfọdụ ndị atụlugo ugo n'ihe dị iche iche. Wee sị gịnị nyelu gị nya, kedu ka isi wee chepụta n'ime onwe gị wee sị ka ime ihe dị otu a? Okay, mụa ọ na-akwa akwa. Onwelo much people but enwe m ndị na-arụrụ ọrụ mana onwe ebe nwere ma in terms of visibility, online recognition and all that. So na-arụkwa ọrụ. Onye na-arụ ọrụ kwesịrị ị na-echekwa ahead. Oyi ọ ga-abụ ị na-eme people na-amakwa yes, this is your handwork. Yeah, ka ị na-eme. So I was like, kind of after Kahilda missing care. So I was like, so this kind of thing is actually real. Because so many on Kahilda, this thing, Guinness World Records in existence since. But Imago that Hilda won't be a me, people be a hot up more about it. So one won't be a tinu chain at the thing. Go on their website, say come check go ni young futures the year this year about now I got through the fashion aspect. Ye the napa. Come on manga fun kemme somewhere fun kano. Fucha the details fun enwe bo eme ya. If you know when be meza apply can be afuzie the length of young kwesere ekwa to get this certificate. How when you move 50 meters as the target ngeme, then I have to sew 51 up. I can sew 60, but target enemy should be more than 50 meters. So we're quasi 51.20 meters. I am in we near the SAT, however, near economy. Asambodo si mba ofesi wee bịa. Yes, from London. Otu o si mba ofesi wee bịa. Ndị mba ofesi anọrọ ebe a. Yes. Kedu ihe mmelụ ha ji wee kwadobe wee si na ihe imelụ na ziri ezi na ihe kwesị? Makana everything was on record. I captured every moment, both from the preparation, from the starting of the day, from the first stitch to the end. And one lock caught on the camera. Even Kashi said there, you need 5 seconds backward from every video I upload. And now for everything to the end, I will send the all of fair. Make sure you now with the other certificate in the professionals say monitor the event, send everything to them. So I got through the whole thing. We certify as a material. Ka dịkwa ezigbo mma. Ihe ọbụla nwelu mbido
ma ihe ọbụla mmadụ na-eme n'ụwa na-enwe ihe ọ na-adịbụ ọnakọta dịka gasị na-enwe ihe na-akpụghachi azụ nwesị kedu ihe bụ ihe ahụ dọghachi gị azụ maọbụ dọọ ga anụ arụ mgbe ị na-akwado ime ya? Mgbe m na-akwado ime ihe a the only thing dọghachi ime azụ mere at a time sef nchọ iquit bụ the funding, because after reaching out to so many companies, none of them even gave me any response. So even ndị ngakwuru aga na their office, even this man Linus, that's Bitcoin Lord, B-Lord, I went to his office twice to seek for sponsorship proposal. I didn't meet him. There on Instagram, money on Instagram, or say, okay, I should seek a main car, but that's not what I really want. He ain't job because support him financially, which I told him. Agwamia, yata. Onyelom reply, onwelo anything. Even up to date, I still can't idea. Na me want to go kwa iya. Yata, just come near me here, because I know that this money me here again will really some to support all my vision. Because to get this wasn't easy. Almost the funding was, let me say, 80-20. The 80% was on my head. So even after the whole thing, because the money there, even at the time, I have to start cutting costs. Some things in question, I just cut. So I just focused on getting this. You see, I guys remember visibility, because all visibility was the thing. But where is it based on that fund? And where is the online visibility? Even some celebrities in contact for posts. Can post where? Or just one person out of more than how many people contacted? Just only one person. And Uncle IB. Only him be just bomb at the office money I made video post online. Other people contact one of the our chairman, Bitcoin chief, named this Ohele. He made this podcast now. And this is what I needed. At least they gave me a folk or fee because I'm say yeah, open on whatever to get the sat, but almost recording a Madame Malo because in case you that almost even in case you that break with Guinness World Records in terms of views. How many a lot of views I never before. So that was it. Also the money aspect was the most challenging part, not even sewing it, because sewing it because a quarter it bend there now from here, got 50 meters was very out there. At the time, if I come now, I shape my scissors based on the pain. So, but the most challenging part of that funding aspect, that was the most challenging part at this journey. Yes. Ịma na ndị kwuru okwu si n'ikwu amarọ ibe ezi ya. Yeah. Onye nwetara asambodo Guinness Book of Record or Guinness World Book of Record. Ndị ahụ kwesịrị ịbụ ndị ahụ ga-eti ya ka mba ụwa fụ na onye enwetega asambodo a ka ọgụwa ga-ebupụta onwe gị maka ụfọdụ n'ime anyị amarọ ka ịkọwara. Okay, more on when I later reached out to them, say okay, this my attempt came by a post here because they have not posted it official up till now. So enjoy them. I am responsible na ye maybe na I get post here definitely na every record na ne post here. Mana ye hotareba abu na ima nke you da based on how nwere a lot of sponsors. So ego dey in this thing enwe fast track, and that fast track bụ ị ga-akwụ ụgwọ £800. Imecha the attempt, ha ga-declare this thing under 2-3 weeks. You nwete your everything and you check the time frame. If you know can ke hilda siga under weeks ke o ji nwete this document. But nke a take in February, I went them this thing in October because they gave me 6 months, and that 6 months is working days. So I submitted my thing on March, after February, March, yes, on March. So I have to screen till October, and you went a year after coming in February. But in case you don't know 1 month, it's just 2 weeks based on no for that over. And then I want to post here back to back. So I'm saying a so now their media, this thing, so now and the email call so and the email post here. So but I don't have money to pay that kind of fund to them, £800, which is about 1 million something that time. So you know what I mean? I got on those processes near me now, or they tried that viral, or got out that viral. So they have to take their time. Because like I said, on the fast track before I now pour all the money. So that was it. Yeah, no body wete ya ba asambodo bisi no kwa iwetekwa ihe ya ni aso. Yes. Kita dịka onye wetelu asambodo. Enwere ihe dị iche na ihe na akwa. Enwere ihe onwe ka o si wee metụte
ihe ị na-akwa n'aka. Yes, because for people to, maybe some people meet him online, go through my profile, see at least my credential, my profile for what this person is up to. Both in your price, it can affect your price, and then somebody cannot just come in and start pricing you nonsense. At least, okay, put it to a standard that this person is a professional teller. Even without this, you can still be a professional teller, but at least doing this is not just a child's play. Okay, and me myself, Otego Nana, this tailoring work for more than 8 years now. Because I'm all from small. When Zoom was a tailor, so I started this work from small, from little. Even when I got secondary school, I was doing the work till I finished and start my own fully. So Otego. Ya na ọ bụrụ ihe tata. No. Ka ị na-etonite enwe ka isi bụ nya dị gị n'uche na ị ga-abụ onye ga-ejide Guinness Book of Records ma emesịa? Yes, because since so I'm not like ime mechapụ ya ọcha. Yes, na-eme ime anything na like wepụta time mee ya mechapụ ya ọcha. Actually, in this fashion line, the world ga-amakwa na I'm into fashion. Yes, I want the world to know that I'm into fashion, and this is what I have done. It's a global recognition. At least from there, I'll still be going till I get where I can go. Ihe ị na-akwa maka abịago m nene, ọ dị ka ihe ị na-akwa abụ sọsọ nke ụmụ okorobịa, ọ bụghị nke ị nara akwa ma okorobịa ma agbọghọbịa. Ana m akwa ụmụ nwaanyị, mainly is for ụmụ nwoke ka m na-akwalụ. M na-akwa nke nwaanyị, ma nọọ nke nwoke na nwaanyị ga-unisex ka m na-akwa. Na m ga-akwanwuru sinetọ nwaanyị, shirt nwaanyị, trouser nwaanyị, nika nwaanyị, mana adị m akwa padded nke a pụtara ọfụla na-akwazi corset. Adị m akwa ụdị a si na-akwa bụ nke ụmụ nwoke mainly, then some few of akwa ụmụ nwaanyị. Ị na-akwa? Yes. Dịka onye nwetagolu Guinness Book of Records, kedu ihe ị na-achọzi n'aka ndị mmadụ? Kedu ihe ọzọ ị na-achọ? Okay, ihe na-atụzi anya na bụ ka people recognize him first as a Guinness World Record holder. I submit both application to both Chief of Staff of Anambra State to recognize my achievement, a global and national achievement, and submit to the Commissioner of Skills Youth, so that they will recognize MMA and Anambra State in their regime. So those regimes. So the is for their invitation. I'm waiting for their invitation so that I may present to my governor of my state. Yes, if possible, more the opportunity to present for Enugu State, for any governor or Southeast, anywhere, I can go and present it to them because it's a national and international recognition. Igbo international brand kita. Yes. Na anya kita nke bụ eziokwu, ụwa na-amatakwa maka nwayọ nwayọ ka eji alachi ofe dị ọkụ. N'izizi ikwubu maka giving up, no mgbe ọ dị gị ka ga-emezi na inwe ike ịkọwata ma ọ bụ gwatụ anyị ka o si wee dị gị mgbe ahụ ihe mere iji wee chi iwepụ aka n'ihe gbasara. Okay, ihe mere ji chi iwepụ aka that time maka that, especially that funding part. Maybe na onwe that 27 on 22nd, onwe ebe it was a few days to enwebedi anything yota. Ndị nyechara ọrụ ma ndị rụrụ bana ma ndị rụrụ eto ha mesigo no wetezi ego was problem. I even borrowed. I later borrowed $500,000 to sponsor this, understand? So which I later paid back with interest, but I don't mind. The whole thing is that I later got what I want, understand? So I later all that money aspect, even as sometimes at the time, when came better like one I was like, nah, the capital, but now I was a conga. So at the time, I just maybe them be mutezi mega. Bia mezie ya chikonata zie court or cost mezie ya onenge simenwe ya ka oga yota the OM just can wete go the cert first. Inwetekwa ya? Yes, thank God for that. Asambodo ga amaka. Ọ bụ ihe pụrụ iche. Ọ ihe ọ ga-abụ onye ọbụla afụ mụ afụkwa wee ka edu ka isi wee nọkata cheketa wee chepụta ihe dị otu a maka atụ ọdịmanya. Ọ dị gị ka ihe melụ a na-akpọbero gị n'ebe dị iche iche bụ maka na ebe nke imelụ abụrụ nke a na-afụ anya nwe ka o si wee dị gị ka onwe nke isi wee chee ihe dị otu ahụ. Ihe mere bụ na afụbe ya bụ na enwebe that much publicity. Assuming na ndị nwere followers well online bịa post onye post all these medias, people will know about it very well.
That people get more about it. Then things out to what yeah game go further because I'm a young youth, yes. For me to do this kind of thing, if any more opportunity, I can do more. Yes. Any more opportunity, I will do more. Any sponsor, I will do more. Yes. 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 I got say and came now. I will still do more. Because I can take no less than 4 hours. Under 4 hours. Can't require. So we can also get him. We can make no days. Yes. Otu a kịta isi you will do more. Ndị na-ege anyị ntị ga-achọ ịma ihe anyị na-atụ anya n'aka gị. Nka do more anụnwakwa we're expecting a lot from you. So gịnị ka anyị na-atụ anya kịta n'aka Samuel? Okay, doing more but one, I want to expand my tailoring business. I want to at least actually email people, more people, youth, ndị anyị nwere ọrụ. I will employ them. Some of them they want challenge of ịkwụ ụgwọ aja ọrụ. Yeah, I want to support. I can employ people, which I na-emekwa ya. Anyway, some people now more than come, they don't pay. No, echemo, edishon e ga-amụ. Ọ bụkwa ịmụ kata ịgbafuo. Esim I will give you the opportunity. If you are not doing more, ịmụta. Go. My own be say ka ị nwee ihe na-arụ. Pụrụ ichijide gị n'ụzọ isi ya na ihe na-arụ ebe a. Eme investigation asị yes, ị nwere ebe na ọ bụrụ na ị nwebe shop akpọ yes, ọ onye ọrụ m. Ịghọta. So mma like ka support all the as in the society. Increasing the model. Then I in times of you break more record, I can still go into the website and check other things I can do under fashion and apply for it and do it. Ndị be anyị ga-afụ na nwokorobịa amụ na ya nọ taata bụ onye nwere obi umeanị. O win hokwanya bụ sọsọ award maka onwe ya. Ọ sị na onwekwa ka o si wee nweta ohere ụmụ okorobịa na ndị ntorobịa chọrọ ịmụ ka esi akwa ihe ọbụla a na-akwa n'ịbịa na ọ ga-ekuzili gị ya. Ịbịa ịchọkwala ịmụ ịbịakwute ya na ọ ga-ekuzi gị ka ị nwere ike ịgwa ndị ntorobịa ndị na-ege anyị ntị ndị ga-achọkwa ime ihe gbasatara fashion. Gịnị ka ị nwere ịgwa? Okay, ihe ma agwadebe ndị ntorobịa ndị age ma ndị ntọ ma ndị tọrọ m gara ike ịga into fashion bụ ọ dịrọ izi ka esi afịa n'anya mana ihe niile bụ determination. Ịghọta, nwere nke dị izi, nwere nke bụ ịmakpụta ozugbo ọzụba ọ ya bịakwa ijiri nwayọọ mara ihe a na-eme fụ ka esi eme ya ige ntị n'ihe a na-akụziri gị mụta ya. Ịghọta, ịpụtakwa ntụmọdụ ajọ gị ka ihe na-arụ ikwuo ihe na-arụ. Fashion can take you anywhere. Anyị nwere a lot of fashion designers ma ndị beziri Enugu ebe Tatiana, Sheyi, Yomi Casual, a lot of them. They are classy fashion designers and I wish to be like them one day. So that's it. My support and my advice to the young people bụ get a handwork. Ọ bụrụ na ịma forever at least nwegodi nke ị na-eme as foundation, nwegodi ebe ibido. Enwere mgbe ihe ọma ga-esi n'elu daa inwegodo ebe ibido from there ị na-agbago ọ dịghị ka ị karịgo nke ha you can venture into another thing. Nke a nwere ike derekwa itinye manager a na-look after the business ị na-emekwa ọzọ. Ịghọta, ụfọdụ na-afịa na ọka nkwaba akwa ndị akwa onye kwụrụ ụfọdụ decade. No, you can start it at a time. If you ọzọ afọ ihe ka ubi ele ọba you go into other things and do. Ịghọta, it's not a must that ị ga-focus na ịkwara mmadụ akwa. No. At least we're good foundation. At least yes. Ndị be anyị na-anụ gị n'ọnụ Chinechere m onye nke winlu asambodo ịkwa akwa. Ihe ọbụla ị na-eme ọ sị na afọ ubi eme gịnị? Afọ ihe ka ubi ele ọba. Afọ ihe ka ubi ele ọba. So onye ọbụla nke ọbụla ị na-eme jisi ike. Ọ ka bụkwa n'Obi Voice of the East. Gị na Amarachukwu ka nọ ka emesịa nụ.